Nwunye m tili mama m ihe. Ofu nwoke sị m na ebe akwajelu nya bi before nya wee nụọ nwaanyị na o nwee ka esi se wee dị ụlọ ma ịgbagote n'elu ịmago flat by flat onye ọbụla bisielu na nke ya wee nụọ nwaanyị ya na nwunye wee soro wee gbagote ebe ya bi na town. Na this guy na-anụkwu nwaanyị nke which nwunye na-enye nsogbu mgbe ụfọdụ ọbịa na-akọli ya na-enye aka na-adụ ya ọdụ ịmagonu. So ọkwani ahụ until nwunye wee gbagote ya introduce che ha as neighbor ịghọtago. Nwunye na this girl wee bido ịkwụ na mistake ya mere bụ na ya aka akwapụ ebe afọ mana ịmagonu ịmọrọ no ịkanụsịa nwaanyị ọfụ yara mụ dị mmadụ ọ bụ na ị ga-eche na ị nụrụ nwaanyị ma ife na ya mọrọ na nwunye ya marọ ife. Nwaanyị a wee kwakpuzie ebe neighbor ọ bụrụ na ọ kwakpu bili na ọ bụ na ya pụta ụtụtụ kịta sị na ya chọrọ ili rice wee pụọ jebe ọlụ. Nwunye ebili ejekọ ọlụ neighbor wee sị ọkwa rice ka unu li nya gị sie enu beans. Nwaanyị ma ife bata ọ ga-ewelu fonu kpọọ dị esi ya nna na ilikwenu rice yesterday ka anyị sie beans tata na nwunye ama mkpe ya n'ihe ọ ga-eme bụ ome gịnị o sie nya bụ beans ya batazie sị ya nwaanyị ọkwa sị gị sielu m rice ọ sị ya kwa rice anyị li nya even na amama onyinye si na kwa rice anyị li nya ofu ihe ka mmadụ ga-aga na-elizi na ya na nwunye kpasịa ihe kịta ị na-ene anya ọ nala na na-ama ọkpa talitalị na mgbe ihe ọ na-amala ụkwụ talitalị time in-between time ha na-akpanya bụ ihe ka o jekọlụ mama onyinye. Ọ sị m nne na nwaanyị anya na-agwa m ihe a ka mgbe nwunye bịalụ na ya kọkwalị ya sị ya na nwaanyị a na-enyekwa di nsogbu o kọsịalị ya ọnụọwuo ndị ojese na nke dị umeala batanya wee babalị ya mba maka ha kwughelile ọnụ dị umeala abata. Tibo wee gwaba nwaanyị a ihe ya kwuru gwasịa nwaanyị a ya na nwaanyị a wee ligolie wee na-akwụ ya ka ha na-akwụ ya ka ọ na-agwakwa lidi umeala ihe ndị ya gwachala ya mgbe ha ka kwatala ọfụ di ekwuru na ọ na-enye nsogbu na nwaanyị a jizi ya na nwunye ya na di edubazia na mma na fanwa bụzi ndị na-emezi drama ọ bụ ịghọtago na dị ya dị na ọ bụrụzi ndị afọ nwaanyị na-agwasị nwunye ihe a niile o na ya nụrụ ihe na-eme echi ma ihe bụ ihe na-eme echi. Asị m nne ya tụfu chọrọlọ m ojekọlụ dị umeala gwa di ya abịazi agwa nyanwa akwa ifugo na echi esi agba bụ ya na di karịbụ ka di kwuo one thing or two gbasara ihe ya gwa nwunye na this woman amụtagori ụmụ na-abụ as we speak. Mgbe mami a bịala ọmụgwọ ya wee gwa mami a sị biko ka ọ gwa nwunye okwu. Mami a sị na nsogbu adọrọ mami a agwalịa ọ gwaghị ya na ya marọ wichi ya fili na mami a ga-agwụ ya mana nwunye bụ nnọọ onye okwu na ụka na ya mọrịfịa ga-eme this woman. Ihe a na-agakwa so mesịa mama nyanwa wee bịa ya wee kọbalụ mama nyanwa kọsịalị ya wee sị ya biko na ya chọọ ka ọ dụọ nwunye ọdụ n'ihe ọ na-eme adụ ọkwanụ mma mmadụ bụlụ famili ọ na-akọlụ onye ọzọ and ọ kọsịalụ nwaanyị a before ya anata esesego the whole thing na the whole compound. Instead nwunye ga-ewobe iwo ọmụbụ ya amụ ọ sị ya na ya na-abọghị ka ya ekwọsị ọkwa ịma ka ọ na-adụ ọzọ isi na m ebulu pụọ ị na-emevu imesie m ajọ ihe mama akọ na n'imere m ajọ ihe na ya na-akọlị ya ndị mmadụ nọọ ihe nwunye belivu nọọ iji wee ta nyanwa afụfụ bụ ịkọlụ ndị mmadụ ihe na-eme na famili ya ọ na-afụnugo nwaanyị na-eche etu ọ kwanye mami a wee bịa ya wee gwasịa mami a wee jebe ọlụ mami a wee kpọọ ya wee sị anya nọ n'ala wee bido gwabia okwu according to mami a wee sị ya na ihe ọ na-eme adụ ọkwanụ mma kedu ka ị ga-esi nọlụbe gị bulube gị na-ebujebe mmadụ na o nwee ka ọdụ na ị na-emezi di gị ọdụ ka a ga-asị na ọ bụrụ nwoke ka ọ bụ nwoke zuru ezu ka ọ bụ si na ya mọrọ ihe se na ya na mami a bido nyọba ọnyịnya according to mami a wee sị ya na ọ bụrụ na ị laikịrị nwa ya nwoke kedu ihe iji wee nụbịa ma ọ bụrụ na ifilile na nwoke zuru ezu ga-eteki nwoke out of family
kedu ihe na-aza na di gị gwasịa gị ha ga-eme ije jụtagodu nebo ma ihe ha ga-eme bifo iwe bịa ka mee ya na o nwee ka ọ dụ ọsị ya ndị nwoke sọsọ so mami ya wee sị asọ na ihe ị na-ekwu bụ na di gị abụrụ nwoke zuru ezu ọkwa ya mụọlụ gị ụmụaka a na-abụ ọsị ya idoshon nwa gị mụrụ fanabụ mami ya wee tie nta wee tie nke wee sị isi na ọbụrụ nwa ya mụrụ nwa ya isi na ọbụrụ nwa ya mụrụ nwa ya ngwache ka a welu foonu kpọọ nwa ya ka a gwa ya ihe ikwu mami ya wenyite foonu ọ ga-eji wee kpọọ nwa ya sị ọ tụọla ya na foonu fanabụ wee zọba foonu afọ ka fa na-azọ fanabụ anụbakwa n'ọgụ si nwaanyị a wee kpọchie ọnụ ụzọ maka ọ sị na mami ya gbalụ ka ọ pụọ n'ọnụ ụzọ tibe mkpu ka ndị mmadụ n'ife o kwuru o wee tụọlụ mami ya wee kụba mami ya na-etizi mkpu na-ebe akwa ndị mmadụ wee bịaza wee kwaba ọnụ ụzọ na-akwa ọnụ ụzọ jụ na ọma mmepe ọzọ ndị mmadụ wee kụbazi ọnụ ụzọ ka gasị na a ga-akụwa ọnụ ụzọ ịmago na-akwa agadi nwaanyị wee mepeela ha ọnụ ụzọ na mgbe ihe a na-eme na ha akpọghị na fon ya wee gbalụ wee na-abata wee mepezie ọnụ ụzọ nwaanyị a wee na-eti si na ọ gbajigokwu ya aka na ọ gbajigokwu ya aka ya wee bata na ya chọrọ ije ma ihe na-ese ya wee bugodoro mami ya jebe ụlọ ọgwụ apụ ịghọtago gbọsị afọ na fanalụ n'ụlọ ọgwụ maka na mami ya sọrọ mkpụrụ aka na ala wee sọji ofu mkpụrụ aka ya wee jesizie bata echie niile ọ bụ na nwunye ebugolo ngwongwo ya na-abịa nne ya ọ sị bụ na ihe na-ewute ewu na mami ya nọlụ 7 days n'ụlọ ọgwụ na this woman akpọrọ Joyce this woman abịara fụ mami ya akwa ifugo ọ na-alụ osef ọ gwara ndị be ha na ọka ọ nọbazịla after 2 weeks ndị be ha wee na-ajụ ya na-asị ọdụkwa na mma and a sị na mgbe afọ ọ na mami ya galia mbọ n'iru na mba afọ ka ndị be ha fụ wee ịmagonu wee chọọ ịma ihe na-eme na ndị na ha ma onye ọ bụ after 2 weeks nwunye wee kpọọ ya na foonu na-epikiri o sendịala ya meseji na-epikiri so ndị be ha wee kpọọ ya wee sị ndị be ha na ya anụsigo ya chọrọ sị onu wee sị ya na ọ bụgodo na ọ da anụzi ya bịa anụ ka ekwuo ọfụma ka amagodolo ihe na-ese ya jụ na ya ma nje olu wonde ya na mami ya nọlụ akụ aka kpamkpamkpam mepe ọnụ ụzọ ọ bụrụ na papi ya na mmadụ na-abọsọ wee bịa ya wee bido wee kọbalụ ha kọsịalụ ha ihe mee na ha na-agba n'aka ya wee sị ha na nke kasị njọ bụ na ọ sị na ụmụaka na-aba afọ na ọ bụrụ ya mụrụ ya papi ya na ndị ya na ya na-abọsọ wee bịa wee sị na ịgbago ụlọ iwu na onyonyo ka ha na-anyọ na o kwesịrị iwu ya as a serious something ịghọtago mmadụ na-abụ na-anya onyonyo anybody can say anything ya wee sị ya na ọ bụrụ na ominirie kedu ihe o ji wee zọba fon ọ bụrụ na ominilie kedu ihe o ji tibe mami ya ife ọ bụrụ na ominilie kedu ihe o ji bụlụ akpa ya wee naba n'ihe dị na nwa akpa ekebụlụ ọnụ akwa ịghọtago ndị a chọrọ ijeje mewe DNA mewe netin ebe nwunye si na ọ bụrụ ya mụrụ ụmụaka na abụọ ya kpọlụ fanalụ be nne ya na ya chọrọzi ibe ha bịa na-ayọ nwunye bịa na-ayọ si na-eminirie na iwe na nke nwa ọ sị m nne na ya chọzi maka na ihe ọ na-emegodo na ya dị adụga enough iji si na ya chọzi ịnụ this woman mana ya nọ na-edie mana kịta o jigolo aka agbala onwe ụgbọ nwamkpi na ihe akwa uwu ya megịnị ya nọlụbe nne ya mami ya na-ayị asị na a ga-asị na onye anwa gbasalụ na o nwekwara ike mie minilie ọ sị m nne na o minilie na anara eji ihe a na-agba na ntị agba n'anya na o nwere ihe mmadụ ejiri egwu egwu like o nwere ihe ịma nkwu ka mmadụ na ya n'eziokwu na ọ gwara ya mami ya ka o wee wutie mana ya nwa believe n'eziokwu ya kpọlụ fanọlụ be nne ya ọ bụ na ọ zụsi afa ụmụaka achọba nna ha na nyanwa ga-eje nụọ nwaanyị ọzọ ya amụlụ ya nke bụ nke si ndị be ha wee bịa na-ayọ na-asị na okwuri ọfụma mana ya chọọ ka amala ihe ndị mmadụ lo nwanne m kedu filo ihe a nwaanyị akwụ kịta ọdụgụkọ ọmụma wee kwue ọdụgụkọ nọọ atọfụ iwe maka ihe mami agwali ya ma maka whatever mere o ji wee kwupie ọdụgụkọ ihe anụnwa o kwuru na ominilie mana ọ mara mgbe o ji wee dapịa n'ọnụ o nwere ụfọdụ okwu ejiri egwu egwu o nwere ụfọdụ okwu ị gaghị eji ma mmadụ njakịrị ole si mimimili ikwu ịghọtago ọ bụrụ ihe niile ka eji egwu egwu ịnọgide ịgbapụ ọnụ si nwoke na ọ bụrụ ya mụrụ nwa ọ mụrụ si na ị na-egwu egwu na-atọfe iwo kedu ụdị iwo bụ ihe anwa kwa mmadụ ka ebe ị na-echekwa ihe eche onye afọ na-esonye isi n'ọkụ na-abụ weta nne oti n'ike
Ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m, biko gwa anyị filo na comment section, maka na ọ ga-enyelu nwoke a aka iji ma ife ọ ga-eme. Manyekwazi alụba aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.